Maybe Anachetago mazuna vote on 4.3 FM. Yes, so Gendigbo anachetagaz from that musical break. No, I got Omalichego. If any nwoke be ego. Only some certain things I got nwoke full. Jiranya full like this may experience. Obaro organize yourself for my ego. Onye mere mgbe niile m tụkwula na nnọọ ebe a the first egwu na-agbata m uche bụ gị na obi ọzọ. But ọnụ na-afụrụ obi ọzọ mana intentionally na mụ na mmụọ m nọrọ ọgụ ma ọ nọ si ka hapụ ịkpọkene nka maka na anya bụ ife ihe ụmụ nwoke na-afụ erike o anyị adịghị ekwuzi mgbe ụmụ nwoke na-agba anyị adịghị ekwuzi otu o kwesịrị ede na ọ dị otu a nke ọ na ọ dịrọ anyị adịghị ekwuzi na ụmụ nwaanyị ụmụ nwoke na-anọ kịta na-adịzikwa loyal ha na-adịzikwa faithful ha na-adịzikwa truthful onwe ihe dịka mmadụ ịbụ onye eziokwu onwe ihe dịka mmadụ ịbụ onye eziokwu na-ekwu okwu na-ekwu ihe ikwu eziokwu ejizi na okwu gị ekwutere onwe gị cause ejizi na okwu ọnụ gị ekwutere onwe gị bad luck. Now ọ bụ na nchetelu ama m na unu echetelu sometime 2 weeks ago or 3 weeks ago nwata nwaanyị nọ na di accuse di ya of sleeping with ụmụ ya na-abụ ụmụ ya ndị nwaanyị na-abụ amarọ m na unu echetelu ya bụ nwunye ya accuse di ebo mpa ụmụ ya na-abụ of molest ụmụ ya nwaanyị na-abụ ịmazi nke ka njọ nke bụzi isi sekpọ ntị bụ na enwere n'ebe ọ bịakwuzidi isi gịnị n'eziokwu na ọ na-anụ mkpu ụmụaka. Now ana m afụzi gịnị statement ya bụ nwata nwaanyị de ihe a na-eme n'Enugu be anya o ihe a na-eme n'Enugu be anya n'Enugu steeti na-eme na in short maka ndị eme unu a enye m the full gist because ihe nchọziri ide ebe a ihe nchọziri ikwu ebe a kịta anụ bụ gbasalụ statement this woman drop na-asị na anya anwa na onwe ya mee gịnị tụkwala asị na anya bụ okwu o kwuru na August in fact na ọ pụtadị along the road wee na-etinye akpụmkpụ na-asị na ụdị ejiri emekwe nta mee imo mee nke asịsị eme na tụọ ụmụ ya na kịta na ọchị ikwu ya lezi na ọchị ikwu ya lezi na gịnị mee na okwu niile okwu bụ gịnị washi na di ya dị emekwa ụdị ya amarọ m ihe gbawere obi ya bụ nwaanyị ama m ife tụgharịrị uche ya ama m ife mere o ji wee bịa gịnị pụtazie kịta asị bakwa na ọkwa asị na di ya dị emekwa ụmụaka ihe niile na gịnị defamation ya bụ na o kwuru kwujọọ ya bụ nwoke kwujọọ afịa kwujọọ nnọọ otu o so bụrụ mmadụ and ịma ife ọ bụ apart from na ọ bụ crime ọ bụ njọ na-apụta sị na nwoke mee gịnị na ụmụaka ọchị n'aka bịa bụrụ ụmụaka bụ ụmụ ya bịa bụrụ ụmụaka pesịrị mpe na a na-eme gịnị na a na-emetụ ha aka otu o kwesịrị o nwere ka ọ dị isikwa nkwu onye ọbụla ma adaghị ma how the society si take care seriously na-ajụzi biko kedu ife melụnụ kedu ife bụzi nya ọ na nwaanyị chọrọ ịpụ na marriage ọ marọ ka ọ ga-esi wee pụ ka ọ na nwaanyị chọrọ igbu nwoke ọ marọ ka ọ ga-esi igbu ya bụ nwoke the best thing bụ ibodie ihe omero the best thing wee bụrụ gịnị ibodie ihe omero aghọtara m ife men but I could remember the story eti this man ihe tinka koropan na police this man na-asị ụmụ ya my 2 beautiful daughters na nwere na ọ lọvụrụ ụmụaka pass anything n'ụwa
na o nwere ka ọ ga-esi eme ụmụaka ụdị ife dị otu a. I remember seeing that video. Mana ihe mejọrọ wee kwu ya bụ na enechara m ya bụ nwoke anya, obi m na-asị m na o nwere something wrong somewhere. Ihe a nwee ka ọ bụrụ eziokwu, wee ka ọ bụrụ na-asị, adịrọ m sure. Ịghọtago? Na ajụjụ m wee bụrụ, ọ na situation ruo otu na o kwesịghị eje hospital nene ụmụaka malụ na o nwere onye na-emetụ ha aka otu ekwesịrọ na mgbada ebe ahụ. Ekwesị ije hospital check si ife ụmụaka can talk, ha eruchego 4 years 5 years. Nwatakịrị nọ 4 years na-ekwu okwu, ekwesị ịjụ ha ajụjụ. So mana ndị nọ na-emene ihu nọrọ around the adoration area, anọ m nọ ebe fabi, biko ka unu gbaa anụ m ọkpa n'eze na nya bụ iwe ya karịa. Ọ kalịlị mụ, because at the end of the day a na-ekwu bad wives, bad mothers, bad wives, bad mothers. Unu eche na o nwere ihe ọzọ. Mgbe niile a na-akpọ ya anya afa ọjọọ, afa na-adịrọ mma. Eburu ụmụ nwaanyị n'isi. All right, so 0706-048-5853 ma kpọọ na 0915-570-8347. Na cheta ka m ga-epikwe kọlụ na iwu na-adị n'ọkụ. M na-eje ka m pụta. Ndewo.
Anachetoga mazuna Volt 104.3 FM. Yes, Auntie Chinaza Uchigo Nas, Dalo. Dr. Frank, yes, no, Auntie Chinazo Bani. Okay, oh. I didn't show na rice na chicken bunu ge lutekwa maka this Christmas. Nke a claim we go like this. Bo ge rukwa ni iri nni. Chetekwa numo, go. All right, so I'm gonna choose on a phone line 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Hello, Auntie Chinazo. Kime. Oh, Ugabo no. Thank you. No, Gani. So this woman is he woke up by Igbo even so you never that woman in a way, you ever see that woman with tires the bathroom or gabo, and also get a way more because the home around or is the barrel cow. Oh, yeah, we do want to get the home and let's set the go mark average. And come to the motor and auto out in non and teaching us even can about movie. One the super the all right, Dalo. All right, 0706-048-5853. My bomb na 0915-570-8347. I'm of course my YouTube community and my phone online heritage. Dalo so. Cosmas Mutua. Dalo. Dr. Frankie Dalo. David Chukwebuka. No. Dalo Wanyoma. Dalo so. Wokoma Dalo. All right. Hello. Kime. Ndemma. Honorable, no. Because here you don't look in Wuko Nanora and why they do. I prefer Uncle Mabon or why. Or why make it to drinking or why. When I'm working on why go with the evil, with the helper. When I'm moved for that by an uncle. I'm teaching us, sorry to say this. When somebody in my man. We have for the no come more. And I didn't know. What do you know? Then now, mother, now they try, and you like I can do the family. When I'm being put as a really one in a man, it's in an upwards here. Whatever making I continue with it is late for you. I can't want, I'm not why I'm doing. They will move for no come more. Sorry to say this. No, then I don't know why. Go to the network because you see can hear more from my God bless you. All right, Dalo so honorable. Dalo. Onyan, ụfọdụ ụmụ nwoke nọ n'ọkụ mmụọ in the name of marriage. But achọrọ maybe a stiba na onwe ife nke nwoke na-eme nke nwaanyị because honestly, nwere ihe nwoke kwesịrị ime nwaanyị. Ya emelu gị to the point. Nwaanyị ije siba na makwa ihe ọ bụ na mpa na-emetụ ụmụ nna sometimes somewhere ihe ọ na-awapụ na see the rot of women ọ na-take izikwa overboard ọ na-adịzikwa excess ọ na-adịzi too much. Hello. Kime. Good evening. Ka afa gị na-ebe isi akpọ m? Oluchi from Tinker's Corner. Achọrọ m isi Toscana. Tinker's Corner. All right. No. Gaa n'iru. Chọrọ ikwu bụ na family ahụ ama m ha ọfụma ịghọta. The man ọ na-eme nwunye ya abuse, ọ na-eti nwunye ya ihe well.
ọ na-eti nwunye ya ihe so o nwere ike ọ bụrụ iwe so many times nwunye evurugo akpa na ọ nachite amaara ya amaara ọ bụkwa ma ọ na-emegide nwunye ya ọ na-emegide nwunye ya mana ọ bụ ozi ya mere nwaanyị ya eji wee mee ụdịka ya ịghọtago so o nwere ike ọ bụrụ iwe ihe ahụ ọ na-eme nwunye ya mere nwaanyị ewechewezie ka o ga-esi wee megide di ya wee bozie ya ebubo mana ọ dịghọ mma ihe dị woman mere adịghọ mma mana ihe dị man na-eme dị woman ọ na-eme ya ọ na-eti ya wee onye ọbụla maara ha maara onye ọbụla bigoro with them maara the man na-emegide nwunye ya mana ọ bụghị ya mere nwunye ya eji wee mee ihe o mere ọ ihe nsị ka ntinye ọnụ. All right, daalụ okay unu anụgo ni akwa before nnu dia from her kwa na asị na ọ bụgodo na mmegbu ka nwoke na-emegbu nwaanyị because ụmụ nwaanyị anyị dị egwu because nwaanyị emebeghị ebu n'otukwuba na che ihe ọ ga-eme gị. That's just the truth. Nwaanyị emebeghị ihe abụrụ n'otukwuba na mee gị onwe ike ọ bụ na nwaanyị eneketego anya ihe nwoke na-agabiga bịazie amara m ihe move ya to say the truth finally na nwoke adịghị emekwa ụdị omume ahụ ama m ihe move ya but I wish na somebody ga-agwa m ihe nwata nwaanyị a na-eche mere o ji wee nachi ya azụ wee mee gịnị wee kwuzie nke bụ eziokwu and eziokwu a nwee ike itinye ya in jail. Hello. Good evening. What's that? Okay, so what the noise is in the background get too much. We can get on what's not a radio. God very important. What's not a radio? You can wake up my bon cut off. All right, so in high the Humakia bon one bodoru dear no name to Muyakana men and Enugua. Umuyanabo. Umuyanabo. So police may arrest, torture, everything we can ask them, but no one who do more dear Mehudo. Makita there's a court statement the lady day. Nadia dear Mehu Udia. So ajụ wee bụrụ kedu ife ga-akpata ụmụ nwaanyị ga-ejide this weekend? Kedu ihe na-akọ ọsọ ụdị ajọ obi? Kịta na mmadụ si na ọma the family ekwugo na nwoke na-emegbukwa di nwunye ya nwoke wee fụ nwaanyị na ọ nachiete amarọ m why but amarọ m why mana ka wegodi ya na ọ na-emegbu ya mmegbu ahụ ozi o ruziri nke nwaanyị ibodo di ya ụdị atrocity ihe aba alụ ka o buru di ya arụ ka o buru di ya ezigbote alụ kwa nwa n'azụ. Hello. Ka ime mgbede ọma. Okay, no. The police that are all right that man can they blame well. And the police that in the mother arrest, neighbor that's no mediator to one. Never better confirm good. If I'm asking okay, no me what it is you just but I probably put the man or ban a paper. It said the man made money who are Catalina and but the about given with the police during that goes to the better man arrest, I get blame. Doesn't mean that man will talk I talk because no the police put on your and the only consider my iguana because they back out that you look at the matter. So I blame the police number police will have tried or trial. I could see what I'm so I was also something about the application can confirm. Yes. The police have I like all that police Dalo. Yes, I get blame for the incompetence of the police. So, because normally before you be remember the arrest or you go down arrest, you gotta go for questioning. And what a proof now? Okay, Merudi. How about the questioning or now? Where is the investigation into the matter? My name is gonna. Welcome to Nigeria. Welcome to Nigeria. Maka mgbe chi na-ekwu kịta anụ a na US na ha ga-abịa
bịa intervene no ọ dịka welcome to Nigeria ebe ọ na-akpọtụ no investigation no questioning unu amalụ gịnị maba n'ime tibe the man ihe kịta unu tichegoro eziokwu apụta kedu ife a ga-emezi. Hello, good evening, ke ka ime anyị dị oyi ụdị arụ na-akpagasị na so many families na ọ na-abụ mgbe ụfọdụ ndị ụmụnna bịa tinye ihe ọnụ achọwazi etu a ga-esi mee out of court settlement na ndị na-anya fụ na accusation a nwaanyị a nyere enwere ike onwe onye na-ebe ama akapasị ofu onye agbaghị aka ebe si na ya mana nwaanyị a na-asọfa domestic violence. So inekwa anyị fụ na enwere trace na nwoke a na-eme ọfụma then onwebe onye emebe investigation mara ma actually ma ọgbara ụdị arụ ahụ mana the news agago viral na o mere ife dị otu ahụ. So on the other hand enwere ike ọ bụ na the both families the married families agagobe tinye anya fụ na maka kesi a na fanefe ahụ child abuse na kesi ahụ nkịtụ nwoke a nga and nwoke a gaa nga o divide into two families. So papi possible na afri da ka nwere remedy ijikọnata kpọnata family a two families a na chi ọ bụ na separate and the only way we could mee avert nwoke ịga nga ọkwa na nwaanyị a bịa kwugharịa okwu enwere ike ntaramahụhụ ike dịzi less or maybe ọ bụrụ resolution between them and the court ọkwa ndị police iwenata iwu nọ nke ahụ gaa mana ọ bụrụkwa ma ihe nwaanyị a mee dị ya accused ọ dị too heavy and ịmago na onye nọ na condition nwaanyị a can do anything because amantachi ụta atatụkwa ya ụta na ihe o mere adịrọ mma ịmakwa ma ọ bụrụ gị nọ n'ụdị condition ahụ ọ bụrụ na ọ nwụrụ anwụ ụgwọ ị ga-anọ na-akpọ ihe ọ na-akpọ na maybe na o ji that opportunity chi isi na marriage ahụ pụta. So but at the end of the day mụ a na-suspect na eleghị anya fụ na kesi ahụ ike ịbụ nwoke anụ aga prison. So achọzi etu a ga-esi wepụta ya ka two families separate onye ọbụla gaghara onwe ha achọzi dismiss gbazia nwaanyị a under family resolution ga-enwe ike end ya the matter. Ihe ahụ ihe nwaanyị ji n'uche nke isi ike daalụ sọ daalụ. Okay, ana resolve mata bụ na mata apụgo police mata apụgo ama anyị na-afụzi statement nwoke eteboka nwoke ahụ etechuka ya bụ nwoke ihe mere nwoke a normally ọ kwesịrị mmadụ nwee ego like this ipugodo na this country ka ịmalụgodi nke na-aya ya. Hello, ka ime good evening ka afa gị na ebe isi akpọ m James from Emeka Ebune ka ebe ọ dị no gani eziokwa ndị ihe abụrụ izi nna ajụ gị ka ebe a dị ọkwa ya mama akwa m okay kesi a ndị mmadụ kpọdade maka akpọrọ m dade mana ịkpọrọ dade ndị ọbụla na-ekwusi ihe a bụ nnukwute arụ ma ndị na-akpọ demand ndị ụfọdụ si ka akpọ demand ije na adaga ka eje nenegodi ya na mụ problem o nwere isi anọbata ndị ụfọdụ a na-asị na demand na o siri na-akpọgo oku ụmụnna ya mma akpọ obodo aba asị ya na ọka ndị obodo a siri na-eme so this case ihe kesi a meziri ma ndị otu aba ma ndị a maka ọ bụrụ na anyị mechara mkpụta akpọ ndị obodo aba ndị obodo a na onwebata ebe a ma dịkwa ha mana ndị na-ekwuta dị akpọrọ ndị obodo aba si nọ na ndị ebe a so this case wee bịa si like this ka o nweghị ihe ọbụla nwere ọdịzi condition this woman na ihe ga-esi wee si
nwaanyị akata obi wee gbuo di ya bịa n'obodo na n'oge a na-asị na ụmụ onye dọkịta si na ya ma famili na nwoke a na-emegbu nwunye ya ụbụrụ ngwongwo wee na ọbụghachi azụ ọ bụrụ na ọ na-emegbu gị ihe na-enwe ike n'oge anyị na-ebu ngwongwo a na nwoke a na-abịa akpọnata gị ka ị na-acha azụ ka ọ gịnị obodo na bụ na nwoke abịazi ibu na-ajụ ọka eze na-esi gị na ya na-azụ so mmadụ ịpụta nkịta wee na-abịa akọwakwa na otu a ka keesi ahụ ga keesi ahụ keesi a ga-enyochakwa ọfụma ọ dịkaobodo leti step inyochagodo ma ụmụaka na ụmụba ihe a emeba maka ọ bụrụ na n'obodo oyibo na dade ya me apụ nwoke a ka a ya akpụ nwoke a kpọrọ ụmụaka ide enyochagodo amama ihe a na-ekwu ma ọ bụ eziokwu ma ọ bụrụ eziokwu mana ihe a nwere nke nweke jee dọkụọ nwoke na polis steshọn etie ihe niile kịta anụ nwe onwego onye ji agba ụsị ara na ọnwụnwụ ihe nwoke na-eme nwaanyị ka nwaanyị ji wee mee ụdị ihe a ọ bụzi dade na akụkụ nwoke a na polis steshọn nkọ nwaanyị ahụ ga-apụta wee kụkwa na ihe a okwu na ọ bụrụ dị so ihe a ụkwụ ahụ tomi ọ bụ na ndị nke nwoke ma ndị nke nwaanyị si nebagodo anya n'ihe a ka ama ihe kọtụ nwaanyị a ji wee mee ka that type of mistake anyị maka lọọkụ nwoke ahụ nkịta na ọnwụrụ anụ maka ọgwụgodo na ihe a kụrụ dade nwoke arụ asị ọka na-ayagodo ọya ihe a kụrụ wee ruo kịta ihe a wụrụkwa kesi a ga-eji wee na-enere anya na-asị ka ọ dị ụtọ ka ọ dị ụtọ maka na eziokwu na-apụta ihe oke nwaanyị abịakwara ihe akịta onwe ọgwụ a gbara ya n'isi ọ bịa bịakwara ihe akịta ọ ihe ahụkụ kịta ọ ya ga-eme nwoke a na-emegbukwa ya otu o si emegbukwa eke maka ọ bụrụ na ọmụnwa bụ nwoke a ihe ọbụla a ga-esipejakọ kịta ọgwụgodo tebụl na ọ na-ana ana ama ọ nagodo ana onye ọbụla zuru ike maka ọ bụ na ebe na-abọ nọrọ kịta dị mareji kịta ka ọ ga-awụzi dị bọs tel ọ bụ na nwoke a na-eme ihe kịta ka nwoke a ga-eme nke karịrị ihe ọ na-emegbu ebikọs aka o mebigo afa nwoke a wee onye nwa bụ ihe mụnwa nọ n'ụlọ ikwu na kesi ahụ daalụ mana ọ bụghị asị nke bụ eziokwu na o mebigokwa afa nwoke ahụ n'ọmata otu ọ na-ịchọ isi wee kwu ya weda na ojezi jekwuo okwu ya rịkwa o mebigo afa nwoke a bụ na o mebikwa ya na o mebiri ya nke ọjọọ ya na-adịrọ mma I'm surprised mgbe m fu this statement because sị na nwoke enwe forgiving heart sị dobekwana nwoke a na nwaanyị a n'ofu ụlọ ọzọ. Hello kek voice gị na-ebreak. Alright, Sunday biko jisi ike ka ịkpọghachi m azụ voice gị na-ebreak adị m anụ ihe ị na-ekwu. 07060485853 ma ịkpọọ na 09155708347. This matter now bụ okwu gịnị akpụ n'ọnụ now maka na ụmụ nwaanyị unu erike anyị erike ma mụ ma ndị na-ege m ntị gị wụkwa nwoke ọ na-adịkwa mma ịdị kind to women o nwere ka ị ga-esiwe dị kind to someone onye na plan godi ihe ọjọọ ọ ya na-alụ gị nwa obere mana ọ ma alụkasa gị nke ọjọọ. Hey, now wow. Hello. Good evening. Ime. Sunday from Ugwaji, no.
atọ bụ na maybe no ịmasịrị obe iwe ọ na o nwere ekere ede. So our men ga-adị careful ma abịa n'okwu nwoke na nwaanyị amarụ ka esi etinye ọnụ ọ bụrụ maka nọ nwaanyị ka ọ bụ nwaanyị kwere na mkpu ozugbo ejide nwoke ugbuwe nwoke ụfọdụ steepụ ga-akụba ihe ọ ga-abụ nwaanyị mee ha ewere ejide oke ị nwere ike idowe nwaanyị n'ụlọ na nwaanyị site nri n'ụlọ gị nwaanyị ekunye nri na flag ebugarụ nwoke ọzọ ịghọtago dịsị ya na ọ ga-anọ sịgịta na ọma na ọ na-agị ma anọ nke atụwara ike ọ na-ejikọrịgo ọgwụ n'ụlọ nwaanyị na-ete ekemọta na ọ bụ onye mmadụ ihe nke ị na-ekwu dịka ọ dịka ihe ị na-ekwu dịka out of experience. Ihe m na-agwa gị bụ physical something mgbe enweghị ihe dịka ihe m na-agwa gị bụ ihe m mere n'iru m fụrụ n'anya ada m ekwu ihe m afụrụ n'anya nwaanyị site okunye nri na flag ebunye nwoke ọzọ ọ tere mbọchị ihe ejideziri ego o bunye flag na-abata na ebe o bunye flag na-abata bụ just ebe ọ si ka onye bata so ọ na-ebu nri ọ ga-ejide weta demand aga eji ndị anyị na-eme trade na etu division oge o bugara soldier trainer end the marriage. Alright, daalụ so because ajụjụ nchọburu ịjụ ya bụ onye na-etrenu ndị amị ka ọ na demand na-eje na etitude div eme training ka nghọta because anyị ụmụ nwaanyị na like ikowe aka ebe ọ ya wuru like this ihe emebiwezie beyond repair. 07060485853 ma kpọọ na 0915-570-8347. cheta na ihe anyị ji maka ya wee bịa n'ụbọchị nke taa bụ nwaanyị bodolu di ya alụ na ọ na-emetụ ụmụ ya aka ụmụ ha in short na ọ na-emetụ ụmụ ha aka ebe ekwesịrọ na ọ na-emetụ ha aka otu ekwesịrọ wee bodi ya anya to the point na enwe the witness o nwere onye gbaa witness o amarọ m na the witness confused ndị polisi anyị hapụ ime investigation into the matter ma ọ jụọ ajụjụ because investigation adịrọ n'izi na ị ga na-eje na-achọ anyị nwere equipment eji eme investigation n'obodo a anyị enwe qualified soldiers ga question ndị mmadụ to even source out the truth anyị enwere onye mere o ji abụ ịpụta ihe a na-eme ihe dị otu a na-eme and everyday ọ na-add everyday. Hello mgbede ọma ka ime gaa n'iru ka afọ ndị oyi ka afọ gị na-abịa isi akpa anyị. Ana m ekwukwe nke m na-eme o nne m mba nakwasị m na m akpọbeghị gị na fon ọkwa ekwugo m nke m emerụ ka ị gbaghalụ m. ị nọkwa Nsụka atọ? Okay.
the church. How I see the man never was walking to all the mark as a behavior in the life. Father, the person, go back, come, go back, Father, go down, Father, go into. To be go back, the man of God, who I am, and yes, I never spoke to see and all who have a behavior, but no window is like this. When those who buy the sun, all the way in the room, when you see this woman, no matter, she will always say, the man of whom I lie. I thought on a house in the window is that. Yes. After a way was of our own, yes. We know I 55. What is on the days are not talking with you. Begin with you and my family. Macanina, this woman could not the first table, no, with that woman, begin with Fort Tarihan. Women are showing them for a year to 2 years or whatever. Show me, or you see after or whatever. For those who be happy. So, gotcha. So, you know what it's doing to do now. Or just go to go to know of it. No good of this, no about. The woman did it for the Tarihan. But I don't know you. Who my God for you? That my didn't do it. So, for whom I can't make up to my God. Oh, yeah. Dalo so. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. But unfortunately, this woman na but I am on our DNA here because na chieta. According to when you know the family. Oh no, but why not in na nzizi nọkiri dokwanụ nke ihe na-anakwa na-abatakwanụ ka ịbata bịa budo nwoke mmadụ ihe omero. Onye na-eti gị ya nwere that this situation all is very invalid because ihe imeziri ya bụ nwoke supersedes ihe nwoke na-eme gị. You had the opportunity na be nna gị ịnahụ. Ihe imezi bụ amara m ndị na advice some of these women ama m ndị na-enyefe advice. Ihe imeziri ịbịa budo nwoke ihe ikwesịghị ihe omehụ. Chuo nwoke mmadụ afa na cheteze azisi that na after all the pain the embarrassment na cheteze azisi ịbịakwasị anyị na nwoke emekwazi. Hello, good evening. Ke ime ndị oyi ka afa gị na ebe isi akpọ m kene nnọọ. Ọgwụkwa ọ ya anọ na ya na ya nụziri ebe onye nke ahụ nọ. Maka na okwu amaka nya okwu ụgha ka ọ ji egba amị ya. No eziokwu. Onye ọ nagokwe ọ na-ọbata gwa m ihe o ji anatalụ.
mmadụ ka ebe mmadụ ihe omere nwoke ọ bụzikwa na mba a na-eti nwoke a ihe na-etigbukwere nwoke a kedu ihe ga-emezi ọ bụ na ebubo nwoke a kịta na ikekwe ndị polisi ya na-eti ya wit iwe akụzie ya na battle junction akụgbuo nwoke ọ ga-apụtakwa na agwa anyị na ife okwu n'okwurozi ya na ọ bụrụ ife mee anyị na-akpa na agwa ka anyị na-ama ụdị agwa anyị na-akpa anyị ma na iwe ọkụ dị iwe iyi ejikwa iwe ime ihe kwesịrị ime mana ụdị nke ọ kwesịrị ọdịrọ mma ịnụ na ntị ọ bụ na nwunye nwoke na-eme gị na obi adịrọzi gị mma n'ebe ọ bụrụ ngwongwo gị na nwanne bụrụ ngwongwo gị na nwa agwa ọkpa adịrọ mma nọsị na ihe a bụ ihe eji egbu mmadụ na ndị polisi anyị na onwe ya kwuo nsogbu karịrị mmadụ ga-asị gị na mmadụ mere ihe no proper investigation atịwago ndị ihe ọzọ dịkwu n'ime ya bụ na obodo anyị adịghị eme ihe ka esi eme ihe adịghị eme ihe n'usoro chaa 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 ndị ihe ọzọ na-akpatacha ụdị ya kịta bụ onye nọgide okwu ihe ọbụla so ya ma ihe na-eme ihe mere asị na eme ya bikọz o ruo echi achọpụtakwa na ihe ya ikwuru na-asị o nwere ezigbo afọ a ga-ata gị na ya bikọz ọ bụ na ụdị ya kịta mee na-apụta na ọ dị na lọọ dịka na ekpetakwa na ị nwere like 20 years imprisonment onto force allegation ndị na a na-eme ya enforce ifu na bifo mmadụ apụtakwuo ihe mmadụ emerọ na ọ ga-echi ya echi mana oru echi na-efekwa na a ga-arapụ disuman asị gị na ọwụ ya ọrụ n'omenume ụdị ya bifo na ọ yọrọ mgbaghara a wee sị ka enyezie ya 6 months a wee sị ka hapụzie ya ghọtago lofuzie na ụdị ya na ụdị ya ka eji egbu mmadụ kịrịkịrị ụmụaka na-erubere 5 years a na-akọpụ shet n'ebe fanọ ọ bụ na ejiji iwe kugbuo disman na esi na ọgịnị esi nọ maka na ọ na-eti gị ihe bifo nwa ya maka iji wee setizie ya ọp nke m bụ na nwaanyị ahụ si na ọ na-anụ mkpu ụmụaka ahụ na ọ mere eme si ka kọpụta nwaanyị ahụ ebe ọ bụla ọ nọ nnọọ sị ga-akpụti ya bikọs o so kpụkpọ ihe na-ada o so nnọọ kpụọ ihe na-ada mana ọ dịgo ka ọ ga-adị ije nwoke siri ike ije nwaanyị sikwuru ike onye ọbụla ya wachi ya nke karịa ya bịakwute ya na nwere ebe ọ gara aga ọ gara na nwoke ọ gara na nwaanyị nọ na nke mbụ ihe abụọ ya gara aga si rapịa onye ọbụla na ọrụ onwe ya ka a na ọrụ na ọ bụrụ by force ọ gwụrụ ike daalụ so adịghịzokwa enwere onye bụ false witness and reason bịa na reason ya mkpu akwa ụmụaka ya na-ebenu mgbe mpa ha ya na-eti mmaha ihe ka nwaanyị onye nebo nwanne na mistake because I don't understand why mmadụ ga-eji wee bịa ịgba false witness to ihe na-abụrụ ịmago bịa gba false witness anyway amarọ m why ndị mmadụ ga-eji nwe the mind kachie dị obi well ka anyị wee ya na mkpu ụmụaka na-ebe na mpava na-etighi ihe meziri di ya jụ emezie nwaanyị wepụtasị na ọ na-anụkwa mkpu akwa ụmụaka n'abalị ee hello ka ime good evening ka afa gị na ebe isi akpọ m Emmanuel from New Heaven, no.
Nam. Nna anụ ihe na-ekwu. Ha. Daalụ. Unu anụgo ni another comment no maka gịnị maka nwa ka ụmụ nwoke ji anụ nwaanyị. The truth is that nkịta gị ga-abụrụ gị ihe ọ na ịkpọrọ ya. I keep saying it. Nkịta gị ga-abụrụ gị ihe ịkpọrọ ya. And ọ na-awụpụta na-ekwu ya na-asị before ịnụọ nwaanyị tọọ anya naanị. Before ịnụọ di tọọ anya naanị. O nwere some certain things mụ na gị ma na-eme mmenwu because na ama m ihe gị akwaje gị na that kind of marriage ebe a n'ime ya. Ọ dịkwa mma. Hello. Ka ime? Adịkwa m oyi ka afọ gị na ebe isi akpọ m. Onye nwa. Onye bekee. Nke na-eme. Adịkwa mma o. Anyị dị oyi. Gaa n'ihu.
Daalụ so akwụkwọ ịfụnanya kwa my last caller before gị wasị that na ihe eji anụ ọlụ nwaanyị bụ gịnị ka a mụọ nwa. Ya ka m ji assume the careful what you say, the careful onye na-anụ, cause the truth bụ na ọ bụ na ọsọsọ ka a mụwa nwa ịfụnanya adịrọzi n'etiti ha. So nwere onye ma ihe bụ love, nwere onye ma ihe bụ sweetness dị na marriage, nwere onye ma the joy. The only thing bụ gịnị ịmụ nwa, and that's why things like this ga-eji na occur, because the truth bụ na agwawa gị ụmụ nwaanyị na ụmụ nwoke jikọrọ onwe ha na di na nwunye out of love, ị ga-aghọta why eji enwe high rate of domestic violence, hatred. Ya mere nwaanyị ga-eji eweta kerosene ma nwoke eji eweta nwa acid kwa partners fa, because you don't care. Onye ọbụla ị love, you man like inflict that pain on the person. Sọsọ na ịkpasugodoro onye ahụ iwe sef ije gogowe gift sibe I love you, I'm sorry. Ọfọdụkwa mgbe ị nyere onye ahụ dent n'ahụ, ifu na love adịrọ, ifu na ịfụnanya adịrọ. Ọ na-aka o ji awụ na-ekwu na-asụ jisi n'ike mgbe a ya anụ nwaanyị, mgbe a ya anụ di, kpee na ekpere, yinyenụ na investigation cloth unu, one investigators, nyochasianụ, jụchasianụ. Ajụjụ ọbụla ịjụ asarọ gị, ma there is gịnị in the wardrobe ka a na-akpịa, skeleton ka bone in the wardrobe, nke ọbụla na-akpịa, ọ bụrụ anything, just mara there's something fishy going on. Mala amalụ gị na mmadụ na-emeki plans for the future. Demand for answers, ask questions, demand all your rights, because here bụ your life ka ị na-eji ije nye mmadụ. Just know je vuru your life vunye mmadụ on a platter. Onye nwere the access to poison you, onye nwere the access to stab you, onye nwere the access to bury you alive. I'm telling you, just jiri ihe marriage a just nọ na-egwuregwu na-eme ka o su esu. Normally nwoke metụ gị aka na alụkpam like this, kwesịrị ịma that na n'obidogokwa bụ n'obi, it takes the grace of God if nwoke metụ gị aka once na ọma mmetụzi gị ọzọ, ọ na-afịa arụ. Ọ just 1 out of 100. Ọ bụrụ na nwaanyị gbaa n'ilo bịakwa nwee the audacity, ụdị nke a na ifuru ụdị onye nke akọọla anyị kịta na ọ na-ebunye nwoke ọzọ from kitchen nwoke ọzọ, ọ sị ya na anyị bụ ụmụ nwaanyị nwekwara audacity o. Then anyị bụ ụmụ nwoke, biko nụ, more kindness, dịnụ kind to your partners. Preach unu ndị na-ege m ntị, preach when you to ndị na-adị ege Odenigbo. Dịnụ kind. Kindness is the key. Nwere nwaanyị show kindness ga-adị wicked to you. Kama ọ ya dị wicked to you, o buru akpa gị na, o buru akpa ya na. I keep saying to ụmụ nwaanyị bụ na ha ma na ha gbaa n'ilo like this, ha ma na chetezebe nwoke ahụ otu anụ na otu ha so egbe anya bụ ilo ka ha ga-esi bịa vụla akpa ha mgbe nwoke anụrụ ya na, because ha chọrọ ajụjụ, achọrọ, because ha ma na ha cross go all boundaries. Ọ dị very important ịma all these things. Ọ bụrụ ihe anyị ji ekwu this, ọ bụ na ị nọ na ya nwoke a na-eti gị, ọ ka dịkwalụ gị early, because ọ ga-etigide gị one day, fọm akpụ obi mee di gị ụdị ihe a nwaanyị a melụ di ya. Because adị m sure na mgbe onye anụ a mere ụdị ihe a, iwe na ọnụma dị ya n'obi maka ihe di ya na-eti ya. Gụọ bụ nwoke, kedu ife mere nwaanyị mụrụ gị beautiful children ị ga-eji na-emetụ ya aka? Enwe ụfọdụ ụmụ nwaanyị vouch go ha nwụrụ iyi na ha ama nwakwa anwa pụọ na marriage ha. Yes, onwe ndị bụ na gịnị mee ha anụghọ dịka ha divorce, so ihe ọsọkwa tie ha enu tie ha anyị, ha ya anọ there
one day her form what will be making koya way make like this, your man return no from it. Why can't you won't put as you preach no? Nay preach kindness. Show more kindness to your partners. About who region you na abu iburu angel bata na emo na iburu ekwensu diri your partner. Ma from woke ma why? I happen nilo ibu kezaya, ibu a giver. I the cherished, ibu a philanthropist. Mana digi batazie no manfu ni oyeri. Ipu on ili neke umwanye ego neke onye na je na bia palo one ball for everybody. Ibata no no when you get ama nwa ego je etinye anu n'ofe. Sometimes umwanye ade amakwudi na nwoke ha ji ego. Inye hi inyere ofa ha the kind to you. Then oburuzi nwaanyị na-abụ n'onye anwa na ebuzi family n'isi iwe na-eti ya ihe. Onwe igede ike ọ nagodo be nyi oche ikiche sacrifices niile o mego. O ya anachieta azụ si gịnị? Onye ka nna hapụrụ ụmụ m, onye ka nna hapụrụ di m, onye ka nna hapụrụ my home. Because thinking about it, from the reason why nwaanyị a ga-eji wee na ọ nachieta azụ ọ na abroad this thing je check yo nke ọ bụ na nya bụ nwaanyị self emego more for the man than nwoke megoro nwaanyị. Because nwoke nwaanyị ịza afa nna nwoke is nothing to me. Ọ bụrụ by ịza afa nna. It's by companionship. It's by the joy, the happiness. And maza afa nna gị mana joy adị ime enwete. Happiness adị ime enwete. Ị nọ na inwere ego. Ị nọ na dị wicked. Ị ga na ofe ị ga-epick a struggle. N'ọlụ one side ka anyị mara nke a na-aya aya. Ọ bụ na ego ka ijiro dị nice. Tu onye na-eweta digodo ihe ị na-eri ọ bụgodo na once in a day. Ọ bụ na ị chọọ ịdị wicked wetebe ego ka anyị na-edi ofu anyị abanye ego bụ na anyị abanye ego bọsị ike gwụkwara m na m aya edi nwuzi na be nna m. Ọ bụrụ na gị nwa na onwe gị bụ nwaanyị na otu o si eti gị ihe dị gị mma because at this point adịghị m ayọzi ịchọ ịnọ n'ọlụ bọsị ọ na-ebufute gị na body bag mee m invite burial mbịa nweta announcement anyị eme ya na Volta FM. Anyị na-emekwa burial announcement in case mkpọwakwa m na phone. Maka afọ m na ihe a na-ekwu nwere onye chọọ ịnụ ihe. Gị wa bụ nwoke ị na-eti nwaanyị ihe ifuro ihe dị njọ n'ihe ị na-eme. Ifuro ihe dị njọ, can't you stop? Ọ n'ịmara when to stop. Ọ n'ịmara I still applaud that man. Jetara ọzima for that man kpọọ m. N'ọsọsọ akwa oyi na-arụ ka o si wesi na bie gbapụ. Maka na nwunye na maltreat ya. O mebie nwaanyị mmadụ aka one day ọ daa. Mgbe ahụ ịma na nwaanyị nwere ukwu nwee ibe. Akọbịa ọbụla akụkọ ijebe ngafe ihe marọ. So onye decide ya na ọ chọrọ ịnọ na marriage whether na nwoke ma nwaanyị na-eti nwaanyị ife n'ọlụ bọsị igbuoro ọjụ ịga nga. Gị nwa na onwe gị bụ nwaanyị bọsị imekwele nke ihe ejije nga ịga nga. Ihe nje like ya Nigerian sel bụ na ma innocent people nwa nọ na-ejekwuzide nga ọfọdụkwa mgbe ama n'ime something. Ihe a na ebe ahụ ị ga 5 years 6 years ejebe trial gị na court. Amabedi gị ikpe, amabedi your future, amara your left from your right. So ihe ọ na anyị na-eme ka anyị kpachala anya. As much as na Nigeria the lawless, o nwere ihe a na-eme n'obodo a ziri ezi. Kwa na onwe gị bụ individual, be careful. Be careful with ụdị mmadụ ị na-anụ. Mmadụ ga-eduba gị n'aka ime ihe ịmarọ. A stranger gị kpọtara si no, he just mee ya anyhow. A stranger, he mee ya nya ije nobata onye ịmarọ na be gị. I'm telling you, ị ga na enwe ike ọ bụ na a na-enye gị bottle every day, say bottle ahụ akwa a na-etinyelu gị ya na nri kada. Yara ama. Until you ike man pass the age of 50 because nanya for a lot of people dying at young age. Ama m na ọbụrụ natural death. After sin cancer, kidney failure, lungs, mana ị na-eti nwunye gị ihe nwaanyị na-efe di gị. Hello. Ka afa gị na-ebe isi akpọ m? Okay, Emmanuel nnọọ.
Daalụ sọ. Daalụ. Oh yeah, but the thing, because see the kind, don't you can just say show kindness to your partner. Man, work my wine. I want to can work again. I'm telling you, quick for my wine. Hey, well, in as much as now some of us naturally the logical as okay, we can never be logical as okay. In high gentle when just yeah, in a way and to put it into work. It's not love like me. I'm telling you, one wine love now man boom move for you the same way as okay. The same way. Ndị sikwa na ha na-anụ nwaanyị because na ha nọ ka amụọ nwa. Ihe ọbụla unu nke ọbụla unu lachatala unu nke ọbụla unu techatala unu alacha. Like I said, your dog bụ ife ọbụla ị kpọrọ ya. Isi na marriage wu for ịmụ nwa. Oge na-ebehave as if no gịnị n'ọnwa ka m bịara ịmụ. Once ụmụcha dị nwa marriage ụtọ dị na marriage agwụnụ. Ụmụaka iche na nwatakịrị ka ihe eji wee bido aka. O nwere age ha ga-eru ejebe hostel. O nwere age ha eje ha gaba second university gị na onye anọlụ ị nọlụ by yourself ka ichekwuru ụmụ nwaanyị ị na-achụ n'ilo that can never come home. Hello. Ka ime? Okay, honorable no. Nna anụ ihe na-ekwu. Nna anụ ihe na-ekwu. This man mụrụ ụmụaka ịnọ ọ na-arịa keke mana keke ya na-emebiri ụbọchị ọ bụla o mebiri onye mekaniki nke nwunye amaghị enyi na ọbata nwoke a bịa na shop madam ọ bụ ebe a ka m nọrọ mara ya o mekete njụọ ya ka ebe ihe bụ problem ya ọ nwaanyị ziri ego o ji wee jee dozie keke ya 50,000 naira ịfọfitiri na ụdị na mbiri ya ebi ihe nwunye ka na-eme ya ka ọ nwa meketara isi ya dabere na nke na amara ụdị nwaanyị ya na-anụ ihe a ihe ọ fọrọ dị umeala bụ ịpọzin dị man afụrụ m ka mmadụ ga-adị si na ya fere ọbụ mmadụ a na-eji ụdị ndị ahịa ọ ihe a na-eji n'ọtụtụ ụmụ nwoke mmụọ adịm sọrọ ịdị na-afụ ụdị ha ụmụ nwoke ọ bụrụ na ịdụkwaghị nkwadobe ịnụ nwaanyị andị dụrụ aka gị ga-ekote ihe dị na mara according to ebe anya na-anyị jedebere a sị na akpụkwụ wee saiz bụkụ ka a ghara ịdị na-anụ igbo ụzọ gboo na marriages everywhere adịmala ka iji ntị wee na-anụ ya jisi ike. Daalụ sọ. Daalụ. And I'm an honorable one of the persons in a successful marriage no ODENIGBO. One of I'm happy or na na people how ụmụnwoke si regard nwunye ha ọ na-enye m joy because I'm telling you ụmụ nwaanyị live off from ihe anyị na-agwa ha and ọ bụ na anyị ga-match our words with action. Ema nsị nwaanyị na-love ya mana ị na-eti ya ihe. Ema nsị nwaanyị na ị ga-egotere ya ihe echi na igoteghị ya nwanne echi goteghị ya year on year. Ema nsị nwaanyị you are my everything but you can do without her. Ee a na-adịkwa mma ịma ka o si adị gị na ije n'enu akwa ịmakwa promises ahụ ị na-eme mgbe ị na-achọ ije n'enu akwa ịletụkwa n'enu akwa make question imezuru nkwa ikwere n'enu akwa ịghọtago ọ na-adị very very important. Hello ka ime ndị oyi Uhuruchioma ka afa gị na ebe isi akpọ m ekesinu nnọọ nwoke ọma.
Ebekwa n'aka nke ọzọ nwaanyị a ga-eji nwere ike ya wee tee ya ule maka na otele bụ nsị ụmụaka aka ebe ọ na-ekwesị ebe now ọpụtago n'okwu bịakwasịkwa anyị na ihe anyị sịrị na ịsịrị ọzọ anyị so ka ezi onye ga-ebutezi n'ihe a now ị ga-ebute ọkpụkpụ na di gị na-egbu ga-egbu na-egbu ga-egbu wepụrụ ụdị ụkpọ wee jiri ụdị aligeshọn ahụ wee kpụkpụsie nwere ụdị nsị a nwee tee di gị na ọdịkwana mma nwaanyị metere okwu ya nke nwoke ngide eti nwunye gị metere okwu ya kwesịrị okwe ka ị bụrụ onye na-aza man ịbụrụkwa man ị ga-abụrụ half man because onye ọbụla na-eti nwunye ihe bụ half man onye bụ eri man ka notisi ya wife ime erezi dị aka tọkres enwere ụdị onwere ka isi eti nwaanyị ihe abụrụ na iwu bụ na etiri ihe o nwere ihe ga nwaanyị ga-akwasị onwere ka ọ soro kwasị gị iwe ndị na-ere onwe ndị a na-ajụnali nwe ndị a na-asị na ịgba anyị chipụtore lotọpinto itigo ya ihe onwerekwa ya ka itie ihe da na inwetara aka gị wee tie ya ọ dịrọkwa mma aka nzika ntinye na ọka ndị ọzọ batakwa daalụ alright ka ụbọchị na fe emekwara akwụ taịm anyị na-achọ ịgbafenela anyị n'ọsọ cheta na ihe enwetanwu m na 07060485853 ma ịkpọọ na 09155708347. hello ka afa gị na ebe isi akpọ m gbatịnata ndị ma gbatịnata redio gị ka anyị hapụ isi okwu na mgbede a ka ọ ka be ndị nke anyị ji maka ha wee bịa nke a ịghọtago nke atọkwa m iche n'ihe na-eme gịnị kampa mmadụ ewee radio senator ka ebe isi akpa anyị alright gaa n'iru afugokwe m my brother afugokwa m
Money assault Basile, a police officer. Ada ama n'aka gị na nwoke abụọ ọgba. Alright, na daalụ sọ daalụ okwuchegopụ ihe niile plus ndị ọzọ tiekwala ọnụ onye nwere ntị ya nọ onye nwere ntị ya ma egene ya nọ isi na ịchọ itibe nwunye gị ihe tọọ isi na ịchọ ịnọbe nwoke gị na ya na-ama aka tọọ mana otu ọbụla o si wee dịkwa n'alụ unu na-abụ can avoid mistakes. Two wrongs adịghị make a right. Nwaanyị na-akwagodi gị na-eme gị zeeli ya zeeli nwee ike pụọ n'ụlọ for some days. Ọ bụ na ịbụ onye na-anyịdonwe ihe inwe ike iniwa o kwerozi gị si na ịdị anụzi ọ fịara arụ ọ bụrụ edu ọda ya afe ebe a ka m ga-abịakwa na njedebe n'ụbọchị nke taa si unu ka echi na-eburu ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ mmanụ and of course ihe m ga-akpọrọ unu tata bụ Ada DJ Iku featuring Davido. Ụmụ nwanyị kpachala na anya unu kpachala na anya unu. Ụmụ nwoke try to show more kindness to nwaanyị unu ka hapụ ebu na ahapụrụ ihe kpatara okwu kọba ihe ọzọ. Ọ ka mụma na nwaanyị nọ na be nne ya na-asị na a na-eti karịa na nwaanyị nọ na be nwoke a na-eti ya ihe a na-akwụ ya acid na report na-enye false accusation against the man akpụrụ ya all this back and forth story ọ dịrọ necessary. Ndewo.